Igbo mere nze m ọzọ ekene m unu. Ana m asị nke onye chiri ya zere ya mara anyị niile mma n'ụbọchị tata bụ ụbọchị eke ọkụ n'ala Igbo ma bụrụkwa ụbọchị eke ọkụ n'ime ndụ ụmụ Igbo n'ụwa niile. Ọ kakwa mụ nwanne unu nwoke Ugwu Okechukwu obi nwanne nke ndị Igbo. Anyị abịagokwa ọzọ n'ụbọchị tata wee na-asị ka anyị kene Chukwu Olisa onye kere n'igwe kee n'ụwa mana ụwa onye kerie onye mere anyị ji wee dị ndụ n'ụbọchị tata si na onwere ife anyị nwere ike inye na-abụrụ ọsọ ekene ya ka anyị ji wee na-aba ụmụ anyị ma ndị nna anyị na-akpọ anyị ekele dịrị Chukwu. Amasị unu nọ n'obi obi nwanne Igbo TV ebe a na-ekwu maka ọdịnala, omenala na njikọ nke ụmụ Igbo n'ụwa niile, ọkacha dịka ndị Afrịka si wee na-ekunite n'ụra dịka anyị si etinye na mkpu gboo Maazị Nnamdi Kanu na-etinye na mkpu, Simon Ekpa na-etinye na mkpu, Ụwa Zuru Ike etikwara ya na mkpu, ọtụtụ ndị otu anyị niile etikwara ya na mkpu. Mana a na-ajụzi mkpu a na-eti gịnị ka na-etiri ya? Nọ ya ka anyị na-ekene Chukwu Olisa wee na-asị ya ya jiri aka ya mee ka ụmụ ya mara nke bụ eziokwu, maka na eziokwu bụ ndụ. So ana m asị n'ụbọchị tata bụ ụbọchị eke ọkụ, oge ketara anyị n'ihe ọma, ọganiru, ịdị n'otu, nghọta nke ụmụnne anyị ga-eji wee na-emekọrịta dịka ndị si n'ofu nne na nna wee bịa ụwa wee gbasasịa n'ụwa dịka ụkpaka. Ya gaziere onye ukwu, gaziere onye nta. Echefukwana na onye na-ewetara na akụkọ nke ụbọchị tata bụ nwanne unu nwoke a na-akpọ Ugwu Okechukwu obi nwanne nke ndị Igbo. Gerenụ ntị ka unu nụrụ akụkọ m wetara unu ka ọ ha n'uju n'obi obi nwanne Igbo TV. Ndewonu.